Bia droge mma maka Chineke nyere n'igwe. N'ihi nwere obi leti m ọgwụ oke na ụdị na ọgwụ nni ọgwụ ka nni ọkụkụ ma ọkụkụ m niile wee tọgbọrụsịa. Ya ibugo investment since last year wee mee. Investment m niile since last year ibugo ya. Ị nwere obi leti maka Chineke ị atagide afụ n'ụwa ka ị na-ama ka mmadụ ihe kpatara ya. Nwaanyị ọcha. Mba, ị mara afọ mgbe ị na-aba mba ọrụ anyị bụ ịkụ mmadụ ihe just nọrọ anyị ka ịgwa m ebi ya just 5,000 ajekuru ka ọ dị person ozugbo ọrụ anyị tete na mgbe ọyị ngwa gị ka ebi ya just tell us. Nna ọ ga-alụ melu nekwa ndị ọkụkọ ka ndị igo nwaanyị a wee bulu nni oke wee bunye m ọkụkọ niile ahụ anwụsigo investment niile m mebe since last year. Nwacha niile atọgbọsigo naanị RIP to the ụmụ ọkụkọ maka Chineke dị n'eluigwe. Chodu ọ na-egi nni ọkụkọ nni okeke o nyere ma bụrụ nni ọkụkọ ịdịrọ current madam ọfọtụ gị ịdịrọ current ịdị current ịma ndị a na-akpọ Joface Farm Agro Joface Farms ha na nni ọkụkọ ha na-enwe quality. Nni ọkụkọ bụ nni ọkụkọ very affordable. Ha nwekwa ụmụ poultry equipment ihe gbasara ọkụkọ even if they they can train you ma o sigi ihe dị n'ọkụkọ I mean onye dị n'ọkụkọ anyị amarọ ọ bụrụ ebe ịgwa mkpọrọ gị ịchọkwa na Instagram ha na the handle dị ya even ịchọkwuo day old chick ọ dị ya enye gị nri ọkọ ebe inyecha ọkọ gị too ọ daa wet ịchọrọ ọtọ keke ịzụ ijede ndị na-enwere ihe ha na-alụ nwaanyị amara na obi agụrụ m just ka m gbanyeli obele fi nke das ijecha pụta ka m mkpụrụ gị na ka ndị Joface ebe na ọ gasị gote gara koku abịa Chineke abịa eluigwe dị wonderful Chineke anya nwe ka o si eme That woman na apụala. Ya ga gị na-eme. Chekwalo. Enwelu di coke. Bas ka wura step to do that. Aya bebe ku medem ka disi na kendi Joface Agro. The solution. Awa bụ and the coke jukuru oyi. Ọkụkọ anyị ebi ya ka ọ ma ọzọ ịnwụ. Ọnka. Ọkụkọ. Ha, aka m na ọkpa ma dị ọgwụ ya. Snap, ịmakwa snap onye nwuju n'iyi a ka nje usoro ọkụ m wee na-alie ka ibulu wee na-awụ ya n'ọnụ na-ekwe m anọkwa. Hey! Echewo miruo n'ụzọ kaka m echewo miruo n'ogugu ha alọtawa